Mother, good afternoon. Anyway. Hello, mother. If you could make a beer on mother directed me. Nwoke si wee kwuo okwu gbasara gị nsị mba ma abịagodo bịa fụ n'anya ihe a ruola afọ 10 na mba mana nwunye m bi n'ụlọ kamgbe arọ ole na ole ahụ anyị jiri biri n'ụlọ ife anyị mụtago bụ ofu nwa nwaanyị ụzọ niile akpọchie nwebeghị ụlọ ọgwụ anyị agafebe anyị gara ụlọ ọgwụ elu ụlọ ọgwụ ala mana ihe a na-agwa anyị bụ na nwunye m ga-amụ nwa ọzọ na o nwere ụkwụ ogologo ka ha si asụ ya na o nwere long something you know so ya bịa na-agbagwoju m anya mana kamgbe ihe m na-ele anya nwanne m nwoke bụ senior n'ime family anyị ọ na-asị ekwe m ṅụrụ mmiri tọgbọ iko ụtụtụ ehihie ọ na-asị m na nwaanyị ọzọ ama m ọ ga-echi ama m ga-echi melụ nwaanyị ọzọ the pressure abịala dịzie too much to me amaghịzi m ife ya eme mgbe ejekọsala mmadụ onye asị m bịakwute gị onye mere m ji bịawa daalụ mmadụ ka ị na-ekwu okwu ndị mozi gwara m na afa ya bụ Pius. Kedu afa ya? Afa m bụ Pius. Ndị Moses ka m gwa gị na ọkwa ịmụtalụ ncha fasị m sị na ịmụtalụ ncha ndị Moses ka m gwa gị anwakwa na anwa ọgbayala abịagide ị na-arụ nsogbu enyegide ị na-arụ agwagide ya okwu eje nụọ nwaanyị ọzọ ndị Moses ka m gwa gị na ịnwa anwa mụrụ nwaanyị ọzọ nsogbu ka nsogbu abatala ndị Moses ka m gwa gị na ị ga-amụ nwa na ị ga-amụtaga nwa mụgide nwa sị na ịma amụzi nwa ndị Moses ka m gwa gị jee nụba nwunye ị nụsie ya ike na ị nwere nwunye ọzọ na-abụrụ onye nke ị na-anụ. Kedu ebe nwunye ị nọ? Nwunye ị nọ n'ụlọ. Thursday kpọrọ nwunye ị bịa for counseling. Thursday na-abịa kpọrọ ya bịa for counseling. Ndị Moses ka m gwa gị na nwa dị nwunye ị n'ụkwụ ya solu ogologo na ọ na-etechi ya na mpata ọ dịla ime ngị anwakwana nwa jee chọọ nwata nwaanyị ọzọ si na anụ ịkpọtara nwata nwaanyị ọzọ nsogbu abatala. Daalụ ka ọ dị mana ọ ga-adị na Thursday. Thursday. Aga kwụsị dị aga onye isi nwere eloge komije ekele m asụ nwoke toro gị ijọs na-agafe isi enwere nwere nwoke beti nwere nwoke igwechi na-ekele m na ịlarụ ị ga-agwa nne gị si mụọla gị nwere nwoke nye m gwara gị na ụta na-eche ekele mmadụ amaka ị na-eme ka nwoke ka ekwentị ka m gwa gị enweghị ihe ị ga-eme n'ụwa ịbụrụ nwoke asọghị gaa na dibịa asọghị gaa na chọọchị enweghị ị ga-eme nwoke n'ụwa ihe m na-agwa gị mụta na-eche ekele mmadụ ihe m na-agwa gị mụta na-eche ekele mmadụ adabịa nga m na-agwa gị na-eji n'ihu mmanya ada kita nggak apa ya ini nggak ada kita nggak ini nggak ada kita nggak o mela anyị ka anyị dị ndụ
Chineke emela anyị ka anyị dị ndụ, ebe o mere anyị ka anyị dị ndụ, o kwesịrị inye ekele o. Kene ya na ọ bụ eze o, kene ya na ọ bụ eze o, kene ya na ọ bụ eze o. Jizọs n'ịdị mma o, ọkaka n'ịdị mma o, papa n'ịdị, onye na-enye nwa n'ịdị, onye na-enye ego n'ịdị, onye na-enye ike n'ịdị, onye na-enye nwa n'ịdị mma, ọkaka n'ịdị mma, papa n'ịdị, onye na-enye nwa, onye na-enye ego, onye na-enye ike, ọkaka ọbịa 21 ka ga-eme ndị Moses ka ngwa unu ga-eme 21 days dry fast. Ka mesị anya ọ dị mma. 21 days dry fast na unu mesara anya ọ daba. Unu na-achọ unu ga-enweta ya, ego unu na-achọ unu ga-enweta ya. Mother, biko iwe 21 na-asa gị 21 na-asị mee ọwa anyị ma abụọ ka asị mee ya ka ọwa otu onye ka asị ga-eme. Unu na-abụ ga-eme 21 days onye aga na-eme onye aga na-eme ọrụ unu na-abụ ka mkpa dị. Ndị Moses ka ngwuru na unu ga-eme 21 days unu mesị anya ife niile unu na-achọ ana ọsị na unu mesị anya anasị fejego ori ka ezetu o si mee ma famarụ nọ n'ebe a ka unu bịa ife ọ na-akọ ka nke ọlụ unu na o nwere ife unu na-achọ unu ma na-enweta ma unu nwetasị ya ndị mmadụ nọdụza enyo unu enyo onwego unu ejelube dibịa unu ejelube onye nwa unu ejelube onye nwa ife a ga na-ajụ mana amụrụ na nke onye unu bịa nọ nnukwu onye amụma ya na Chineke nna nọ. Asasa anyị ga-eme fasting, dry fasting, anyị ga-ejishikwa n'ike mee. Eziokwu. Ka ndị elu na ya edelu. Mother, biko nwere ike ndị a jirigo nwere ike ijita ha ma ga-ede ya iji na-eme eme ọka mụ nwa eme ọka maka ụdị ọrụ m na-arịdo m ibu ọka. Taa 21 onye a 21 ndị Moses ka m gwa gị kedu ife ị na-echelu na onye ọka mkpa bụ ngịnwa na nwunye ị na ụkwụ ya kwụ ọtọ ọ na-abara na ọ na-ebudie nọ ngị ka ọ ka njọ ekwube nọ ngị ka ọ ka njọ na-arụ ọ ife Moses ka m gwa ya nọ ngị ga-eme emesie nye ike mana unu na-abụ ka asị ka eme anya ọ na-anụ ọ ga-eme Therefor. Hello yenunga Therefor. Therefor. Onye. Ọfọ. Madam, ndewo. Lekwala mama gị nwaanyị si lee nwanne m nwoke were he kwụọ ya. Enweghị lekwala ahụ nwanne m nwoke. Lekwala. Hụ ụzọ ebe o shara were he kụọ nwanne le makịrị kume. Unu mo agakem. Mba adakem. Chiridi nna isa adakụrụ n'ihe. Akọrọ m ya mgbe m si na gị nwa gị elu gị mpụta na nduzo gafeela ụwa m ya gafeela ụwa ya tọọ na aza kụwa m ihe akọrọ m kom kokoko kom kom kokoko
isi na nke enyi gị nwoke elo gị kwa nne ga gafere ụwa gị ga gafekwara ụwa ya ada abịa nturube ebe logharịa kọṅụ kọkọkọ kọkọṅụ ya ihe mere na aga m aka ada ihe ọgwụtara ihe nwere ikwe ịkpa ọgwụtara ihe onye ugwu ụlọ anwụ anwụ na-akpa ọhị chọrọ ịgba m oke ọhị gbaga m mlakpa anwụ gba anwụ na mkpụrụsị nwa mala ịda atọ ọhị gbaga m nsogbu anụ mma ada gị ị ga-ahụ ebe anyị ga-eme ha nsogbu anụ nna abịa lakpo ada m ime ka ebele ka ị kọọ ya eche m masị ihe niile nwoke ugbu a nwaanyị egbuole nwoke kwa nwaanyị na-akụgbu nwoke dị mmụọ fọrịkwara m unu ele ga ada m nọ anya nwe aka ọbịa n'ụlọ nwunye ya mere nwata nwaanyị otu ga-ebe uru mgbumgbum madam ya o de no she ho ha otuba ni ne no nga pa ke just ga ha ba ga fere apa o me ma se de ga nga family ge de ga lele nwa ge hide ke mmesi ahụ ga ahụ nwa ge ke mmesi ahụ e so la m kwara ga ma akụkpa ya agbakwala nga ya ịma anyị ga-ata ya n'ọnụ ọmaghị uru nwa nwoke bara onwe ha ide aka ahụ ihe o mere nnọọ ya na-eme na-eyi ya eri dị madam ka m gwa gị inye idere gbalị ike gị ka mụọ nwa nwoke ịghọta maka na kpachiliga ya nọ iyiri nnọọ aborted garden egg mere abort abortional garden egg ịghọta ịma ka m gbazi ike o dogo anya lee si Ronaldo ọ gịnị ọ nwoke na onwe ha ide aka ahụ Lion Messi ọ gịnị ọ nwoke obilo nwa mama dị ka m ọ gịnị nwoke ndị gị na nda pio ọhụ na ọ gịnị ọ nwoke ha onwe ha ide ọsọ ya maka ụbọchị ka m gwa gị ọnwụ na ị ga-amụtafu ya ga-ebịa gị mụọ live ị ga-amụ ejima nnọ live bacha ya hụ na ị ga-amụ ejima nnọ ele nnọ ọ nwoke na-amụ nwoke nwaanyị na-amụ nwoke nonsense sekebụ nna m na-enyere speech m hụ ụmụ nwoke apụtachila ụmụ ọkụkọ enweela meeting ma nnụnụ ma pidgin ha kperesha ha eweli aka ha elisa ha nọ akwa ihe a na-eme abụ ede efuo onye zuru ọnụ ọkụkọ efuo onye zuru ọnụ eji mbụ Ignatius onye gara aga bụọ ji gara gwuo ji n'ọnụ ya ọwụ ụnụ siga Igbo ndị anwụrụ ụmụ nwoke kwen ya awụrụ ụmụ nwoke amụshị m ohi niile a na-ezu n'ala ọnwụ na-ezu ụnụ ṅụ anwụ chadị n'ahụ chapụ kewa ahụ na ụnụ enwe ike chapụ ahụ ụnụ bi wetara m ọnụ kama m ga-eri dashi ụzọ kama m abụrụ ọnụ anya ataga ha kpano gị he nyere gị nwoke jee mụ anwụkọ ya ọ he nyere gị enwe ha ọzọ anya gị zọga mụọ nwa nwoke chebe awa gị aborted garden egg ịbịa echefukwala all for free gị mụọ nwoke 64 ike mụ anwa nwoke ọ gwụla ha anya gị ji enwe ha ọzọ straight gama uru nwoke bara iwe onye nwere nwoke ị ga-anaghị ama ihe uru ihe abara ihe ga-eme gị na-think you will think something out of the yes nwa abụọ ka m gwa gị daa gị elu agba amecha mgbazi ya si ọ bịazie chukwa ọbịa gị esi ebe windo mepe na windo gị mechie ebe agị ụlọ anya 10% ncha gịrị machidede nwere 10%. Nani gị bụ Chimoma o nani gị bụ Chimoma o nani gị bụ Chimoma o nani gị maka gịnị mba ọkwa Pius mba nọ Pius ndị Moses ka m gwa ya na fasting asị ka ime n'imeri ya ọjọka anụrụ m ya
naanị gị naanị go naanị gị bụ Chimọma. Nne Chukwu alụka Chineke nna ji maka gị wee na-enekwasị onye anya n'obi. Ọ sị na fasting asị gị mee ndị Moses n'imeli ọfụma. Ndị Moses nọ maka gị ka eji wee na-emelu di gị ebele. Ma ọ bụ ma di gị na ọ na-anụ ife na di gị ada anụ ife. Anụmanụ ya ndị Moses kwubenu. Naanị gị naanị go naanị gị bụ Chimọma. Ọkpọm ya Pius kedu ife ga-eme? Ndị Moses na ị ga-emelili ya na ọ bụ na ị mere fasting a na o nwere ife ị na-eme na-aga aga ebe ọ sọrọ gị tinye isi ịgbagosie na ị ga-agbadata. Ife ndị Moses ka m gwa ya. O wee na-ekwu na nwunye gị kene bịa kene nwunye gị ọ na-emekwa ife ekwu kenebe nwunye gị kenebe ndị Moses daalụ. Nne m o kenere ya o kenere ya. Ndị Moses na-agwa m na di gị dị stubborn. Ime ife a na-asị n'isi nnupụ ọ na-enupụ isiri nne mana isi ọ na-enupụ ka a na-achọ ịkọwa na ọ bụ na ọ bụrụ gị ife kwesịrị ime ọ ga-emesi gị. Welụnụ maka ya. Pius ndị Moses na mụ gwa gị 21 days dry fasting agwa ya na ị ga-emerịrị ya. Na ọ bụ na ị mere ya o nwere ebe iji azụ eje. Ife asị ka m gwa gị n'isi anyị na-enupụ na onye lụrụ ya aka. Ịgbago gbadata na ndị Moses fụrụ ife niile ime na imere ya nekwana ya kafa na-ene ya anya ị na-aga na-ene ndị Moses na-eso ya. Asị ka m gwa ya na lọka ịdị bụ maka nwaanyị na-anụ kenebe nwaanyị gị ọbịa ọ dịkwasị emedum fasting mo emekwere m eme kama na ebido m eru mee ka esi mbụ ya mee m ote na anụ n'ahụ mee ya ọrịa niile nọ m n'ime ahụ ya rịkọba isi ahụ ka ha rịpụtasịrị ọrịa niile ọsa na-ata m paịlụ na-ata m taịfọd bịa ha niile ejikaralụ m ka abalị atọ ya arajie n'ime ọrụ ebe m gụrụ ebu nkwa ajụjụ bụrụla m esiwe kpakpa nga gwasa ajụjụ bụrụla m n'ime ọrụ nga m gụrụ ebu nkwa wọdụ ihe m gwụrụ agọ nye nyere m ya. Mechie n'ọnụ ndị Moses unu mechie ọnụ. Ọ sị Pius na-aba na ọ na-edego nwunye ya anya n'obi maka nwunye gị na a ga-enwe mgbaghalụ n'ebe ị nọ ma gị na ị ga-emelili 21 days dry fast a ma ị chọrọ ya na ọ bụ na ị mere ya ịgbagosie na ị ga-agbadata maka iwu bụ na ị ga-eme imesi anya o dozielu ya ụzọ. Ka ngwa unu chiregunu nwa mgbe ntị ị ga-akpọ kịọ gị lecha dị mkpa ha ka m nọ abịa nga ụgba bụole ga mma sị ga n'oge ka Chineke lere anya n'obi wee zọpụta m ledịnugo obi mkpọkịrị iwu ihe elele anya zọpụta m dị mkpọma aka m nọ bụ chọọchị n'isi ka elecha anya n'obi isi obi ndị ahụ elechiri anya ọma eleghị na-egwu gị n'ahụ bụrụ ihe na-egwu gị zi ka o so na-elekwanụ gị obi ụtọ nwụsụ ndị ime eluigwe ekpugheele ihe ya eme bahom nchesi mụ na gị omege fasin mbụbụ ọnụ emere anyị m sa imege ya anọgị gị na-aka akọ onye ọbụla ihe na-esibu kacha iche ikwu ụka anọgị na fasin ama nsị gịnị ma n'ime ọja gị ruo eru mmiri mblaka naanị gị na-elo nnekwana gị anya gị na-ada aja m si fasin ka ị na-eme fasin na-eme na-ele mere gidele gị taa lekwe nga ndụ gị nọ ebe ụmụ nkworo otu ga-esi eme mgbere anyị ike pepụ nọ na ndụ m ka nnụla ịmakwasị epepụla gị na ndụ m mụ na gị ka biri nyekọ fasting ihe plan ijiri si igbu m enye m 21 Kraịst na onwe ya mere 40 day 40 night mgbe ikpeazụ ịhụ dị ihe mere enye m 21 ka m bịa ka mụ na Chineke mama aka a ga-eji asị dị mkpa ha ka m bụwa na ọ sapụtagbuo m
ọrịa niile nọ m na ha esosita ebe ime ọnụ dịmkpa aka m na-ebuli m ọnụ ka ebuli m mgbe ka ibuchiri ọnụ ma ele n'ihe ibuchiri ọnụ ma gịnị mee gị ibuli ọnụ tata bịa ṅụrụ tata akwa ịhụrụ gị ọ sị na chi bịa ṅụrụ akwa ịhụrụ gị ha obi n'igwe ka ibe gịrị nye m nwaanyị were nkịta ara nye m sọ nwaanyị m na ya biri ya na-achọ iri igbo m onye nwe nkịta ara iwu nkịta ara bi onye nwe nkịta ara iwu nkịta ara ịsabụ m nkịta ara iwu nkịta ara ịsabụ ọwụ maka ihe ji weta ewu awụ maka ma mbọsa anyị bịara ebe gwa m sị ekpere ahụ na-emeghe m ya na m ga-alaghachi azụ ga megharịa ya wee nago anwana m gị ike m ha emene m abalị 4 mana esi ahụ m bidoro ya ọsa ahụ ji mgba ọsa bidokwe malite m sị mba na ọ ga-aka mma asa na-ejiwe ihe dị ndụ agbanwe ihe ndị eluigwe demanded from us onye ji kpute ewu a sị na ama nwere otu a ga-esi ji ewu a mechie anya fasti na biko onye m ji kpute Ngojidegodokwe. Na ya jide. Na lu metu ansi we na lu. Pious. Onyamma. Pious. Pious. Onyamma. Ifolo fast na ndị Moses na ị ga-eme 21 days dry fast. Pious ị ga-eme. Ọ bụrụ ana na imere ya ụzọ ị ga na-echi waga. Mana ọ bụ na ime ya o meyepụ. Kedu ife na-akpụtala ewu? Ikpụta ewu bụ dịka na ịbịala inye onyinye ma ọ bụ ịkpụtala ọkụkọ ma ọ bụ efi ọ iji wee bịa nye onyinye. Ọ bụrụ ịnọkata ikpụta efi si n'ọka ka ị wee ma ma ga-agbanwe fat. No, ede eme eme. Enwere otu a ga-esi wee eji ewu a mechie anya ekpere anwa fasting ahụ. Nsị na eme ndị Moses na ife ị ga-eme ewee tinyela ya ụzọ. Ọnwụ ife siri ike dị n'ime. What if eke ewu a mee ọkara m nwa m ọkara ghọta m kedu ife ịchọ ka nghọta? O gosigo na ị masịrị ọkwa n'ife ewu mee ọkala ngị nwee mee ọkala ịmakwafe ife. Biko gbulu ewu na ba jee ka ije mee ife agwalị gị mee ịnụgo sọsị a bụ ife ga-agba ataghị onwere ife ọzọ abakwa m ka ọ dị onwere okwu ọzọ anyị nwe. Akwa ngwali kpọrọ m da kọntraktọ na kọpịa metọpụ ife a na ka efe na-emezi na ife na-akụ na akwụkwọ bere mfo hia na biko ma ọsịsọ kpọtalụ m da bọị hia achọrọ m iji anya m na-agba afụ da bọị na awa m isi ịghọta just kpọtị ya ka m fụ ya anya ịghọta ka ife ọ chọkwa ka ife ọ sị problem ya ka ife ọ sị nsogbu ya. Okay, nwanne chelu ma akparị gị just nye m some minutes ma akparị gị nọ. Therefor, good afternoon sir. Cherewu iwu nwa Grigori na nke obere na ka obere na-eji sans eme plasta nga ụlọ ịbatara gị nye ọsị ụta a na-esi gị ebe British agbala German for not gba ahụ ya ote no retaliation. Ma hapụ m aga m ekweta mgbagbu ghara ọgụ m hapụ ya agụrụ agụgbo ma ọhịa m na-eji eri oge ha bụ ihe nga na dị ịhụnanya ya chiridala m ajụ ọ fertilizer ka iriri kọwa akpụ ọkụkọ normal food a na-eri ka nwanne m chai oge batara batara m ime abata m na nsị ka m bịa metọpụ ife nna m bido ịghọta maka na ndị Igbo na-atụ ilu si na onye ọbụla mụta nwoke na ama nna ya anaghị echi ịghọta onye ka nsị ka m bata ka m metọpụ ya amakwa na ife na-eme
Therefor. Oh, onye ihe nna gị metọpụrụ. Ewu. Uche metọpụ ya. Ya. Thefor ndị be gị kwan. No. Oh, kago ihe moto. Ihe ofu na ndị mbụ na taa. Ofu na ndị Igbo, na ma enwere ndị ọzọ. Moto ka nkụ na moto ka nkụ. Gị bụ white. Yiri ahụ white. Nna m iwe agụ. Gịnị ka anyị emekwa? Iwe agụ. No, All right. No. Hey, ebe ọla mpụ nọ n'ugbo obiọma ga-akpa ya. Ha. Ọnwụ. No, ngwa emecha anyị ga-ahụ. Okay, ngwa. Ala eji taa ma nsogbu adọ. Emecha mma abịa n'ụlọ. All right. Papa, eleghị nọ gị bega akwa. Eleghị na-eche. Onwere ihe m cheka. Everything is all right. Ọwachi. Papa, abụ m obere nwa, mana enwere m sense. Papa, ọ wụrụ echiche ahụ m na-eche na ka ị na-eche. Echewole. Akwa mama agwala m na ọ ga-amụ nwa nwoke. Mụ amago na nwa nwoke ahụ ọ ga-amụ. Mụ na ya ga-etikata aka zụtara gị moto. Ọrụ gị ụlọ elu. Build a big house for you, ụlọ elu. Kpọọ gị gaa abroad. Me anything. Ọkwa na ọmụmụ nwa nwoke. Me myself, I can do those things, not minding. I can buy you a car, build upstairs for you, carry it to abroad. So I can save money and do anything for you. Anything. Carry you go abroad, anything. So stop. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless